eziokwu mmadụ gwara onwe ya bụ nyanwa kacha mma. Eziokwu ya eme ka anyị si n'oru wee pụọ. Anyị ahụghị ebe abanyesịrị ma banana na n'ime chemicals ịbanye ọkwụrụ ọtọ chaa yellow ife na-acha green in 5 minutes. Anyị ahụgo nke mango hụ nke oranges. Ọkwa ndị mmadụ na-eri ha. Ihe Chineke kere eke nwere oge. Gị nwaso wee lee afịa awara awa, lee ọgwụ awara awa, iweruzie 2000 etonye, iwere 5 etonye, iwe 1 million etonye. Mana ndụ ị na-ana iyi 40-50 million ka a na-achị ji wee zọpụta ofu onye. Igbo ndị ọma ga-adịrị mma, ana m ekene unu. Obi adọrọ m mma ụmụnne m maka ihe onyonyo a nwanne anyị nwoke Okwuruora ndị Igbo zitere mkpụrụ abalị one gara aga. Ọtụtụ n'ime anyị zisi anya bụ ihe onyonyo. Ndị mmadụ wee na-enye nkụzi dị iche iche, ma ndị na-ekwu ihe ekwesịrị iri, nke ekwesịghị iri, ihe butere kidney, sie eri na noodles, sie eme na nke a, sie emesi na nke a. Mana enwere ihe anyị na-echefu. Yes, o nwere ihe anyị na-echefu. Eziokwu mmadụ gwara onwe ya bụ nyanwa kacha mma. Eziokwu ya eme ka anyị si n'oru wee pụọ. Anyị na-eti mkpu sie eri na noodles, sie eri na nke a, nọọ ụmụazị ụmụ ogbenye, nọọ ha ka arịacha kidney na ọrịa akụrụ ada eme ụmụ ọgaranya tupu maka ụdị ife ha na-eri. Ụmụnne m, ka anyị gwa onwe anyị eziokwu. Ị hụrụ ihe a niile na-arịa kidney? Ị hụrụ 1,000 mmadụ ihe bịara ebe a otu esi wee gụọ? Ma ọ na ọ karịrị nke a bụkwa ndị nọ na metropolis, ndị nọ n'obodo mere mmepe. Enwe ndị enwetaghị dị infọmeshọn. Onwe ndị dọkịta anụkwọtatugo, onwe ndị ọ fọrọ ofu nke ume. Anyị wee na-ekwusi eri na nke a, si eri na nke a. Kee maka ebe niile a na-egbo mmanya na buta, ma ndị akụturu na Aba, ndị akụturu na Ọnịcha, ndị akụturu na Anambra, ndị ọtụtụ ebe dị iche iche. Kee maka ife niile a na-arụ a na-aghagbosi were elesi ụmụ mmadụ. Kee maka ọgwụ awara awa. Anyị echezọ all these things. Ị ma na rizọt ya dị ife maka ọ bụrụ mgbe ụkwada ka ọ na-ele, ọ bụrụ mgbe e gburu osisi ka ọ na-akpọnwụ. Nyakọ ya bụ eme ekichazie this morning, ejide ndụ mmadụ na-ana n'iyi. Atụzie ego, gị nwaso wee lee afịa awara awa, lee ọgwụ awara awa, iweruzie 2000 etonye, iwere 5 etonye, iwe 1 million etonye. Mana ndụ ị na-ana iyi 40-50 million ka a na-achị ji wee zọpụta ofu onye. Ebe ka anyị ebido? How many billions ka anyị eji wee zọ ndị a? Ọtụtụ ndị na-elesi small shop ma kiosk, ma ndị nke a ndị ugwu na-ele, ndị aboki na-ele n'akụkụ schools, ma ndị kantin school agbaba n'ime ahịa eje buru ma orange drinks, burugasịa ma juice ụmụazị na-aṅụsị. Mana ịma na awara awa. Gị nwa nọ na shop gị n'ime ahịa, gị nwa na-ele na street, mana eberu gị ego na ọ bụrụ ego na aka a na-ele. Oge ndị Shoprite nọ, ọ na-abụ ogologo ebe a ka m na-eji egota drinks ụmụ m na-aṅụ maka egwu na-atụ m. Mmeso na-eti mkpu shops one ka akwatu na Aba, shops one ka akwatu na Ọnịcha. Ebe one ka enwudesi ndị na-ele fake drugs. Mana ọ na-aba akpọ ndị be anyị afa mpụta nzọba ha. Mana at this point anyị agwa onwe anyị eziokwu, ihe na-eme anyị si anyị n'aka. Ọ na ị na-ele fake drinks, ma na ọbara ndị adịghị n'isi, ma ndị nke nwụrụ anwụ, ma ndị na-acha ịnwụ anwụ. Nọ na anyị na-arịọ Chineke ka o soro zọọ ha ndụ. Anyị ahụghị ebe eji granọt eji acid wee ghe. Under few seconds granọt eghee na awụnye ọkụ anwụrụ, granọt eghego acid. Anyị afụ na ndị ji kabad na-abanye banana na plantain. Ife dị n'ọkwa ife ụmụ mmadụ na-eri. Ife kwesịrị na irie iwe dị ndụ ka ọ ya bụ irie ọnwa na-ekweghị ọnụ. Anyị ahụghị ebe abanyesịrị ma banana na n'ime chemicals ịbanye ọkwụrụ ọtọ chaa yellow ife na-acha green in 5 minutes. Anyị ahụgo nke mango hụ nke oranges. Ọkwa ndị mmadụ na-eri ha. Ihe Chineke kere eke nwere oge. Nyaka impatience, love for money, desperation to make it. Ka i buru ibe gị ụzọ gbaa G-guard. Nyaka ijide ndụ ndị mmadụ na-ana n'iyi, na-akwafu ọbara, aka gị niile na-ete ọbara. Iwere ego azụcha ụmụ ha, were ya makpu otu nzuzo. Iwere ego azụcha ụmụ, nwa ga-emewe hook up. Ị na-ebe ụmụazị kịta na n'iyi. Kedu ụdị ego iji wee zụọ ha? Na mmadụ one, look at numbers. Negodu m na-ekwu dialysis. Enye mmadụ 1 million nwụrọzi ife ọbụ under few days asị gị na ọgwụ na nne ya. Mana enwere chairman n'ime ahịa, enwere ndị task force na different market squares. Unu ya akwụsị nwa ife awara awa bụrụ nke ọ na-echewe ụbọchị gọọmenti bịa gbachi ime ahịa. Maka otu onye dị ndị agbata obi ya ma ahịa ọbụla ama ndị na-ele awara awa n'ime ya. Ndị mmadụ emechipụta ajọ obi. Nail souls a na-ana n'iyi, nail lives. So many hospitals when the doctor na ọgwụ a na-agụ a na-epatronize na-eme encourage new pharmaceutical companies. Mana gị na ezinụlọ gị ada aṅụ ọgwụ ahụ. Ndị nọ na NAFDAC, ndị NDLEA, ndị NGO, ndị SON, yes, SON. Ọtụtụ n'ime unu na-ejenara aka azụ, mana unu ada eje ebe ahụ a na-arụda product. Aka unu dị na ya, ọbara ndị adị unu n'isi. So ka ha rabụ ndị niile kwesịrị ime ife ha ya eme. The Consumer Protection Agencies
mana unu na-eri aka azụ. Unu nwa bụ the architect of this problem. Ndị nke na-ele ele ọbara ndị adịghị n'isi iwere ego azụcha ụmụ ọ ya abụ abụmọnụ ezinụlọ gị. Achọghị m isi ka ụdị ife abịakwara gị mana ọ na ọbịa gị ka ọ ya adịghị. Just look at ọnọdụ ndị anọ. Nke awụ situation ya bụ mmadụ nọrọ ọma na in next 6 months enwero guarantee na ọ ya adị ndụ. In next 1 year enwero guarantee na ọ ya adị ndụ. Dialysis abụrụkwa cure. Dialysis nwoke adịgoro sure na afọ agbawara. Look at their conditions. I never na-ekwuzi reason noodles. Prevention is better than cure. Mgbochi ọrịa ka ọgwụgwụ ya mma. A na-akpa ego ọjọọ maka na anyị nọ na lawless state na Nigeria. Ebe criminality ebe a na-ebreed evil. And ife ọjọọ na-amị mkpụrụ na-enwe manure na-enwe fertilizer. Then ndị ọjọọ na-commit evil maka na the easiest way to make it. N'ọnọdụ ya na the reflection na the resultant effects. Apụta ebe a na-ekwu ọ dịka ya sị na-akwụsị ha na noodles. Ifuru na-ekwu some point dị na ya enwe ụfọdụ nri ada digest ọfụma nwee ndị adịrọ good for health. Mana ọ bụrụzi ya ka eji wee chezọ na ife a na-aṅụ mgbe nwata nọ na school wee ṅụọ fake drinks for 3 years ke result ya result ya dị ife a. Ibe nji wezi ka mmanya okwu ọnụ bụ ka ọ ghara abụ na mgbe ọnwụ ya akụrụ gị aka n'ụzọ mgbe ihe enwe mysterious death na be gị eju ebe ka ife na-eme gị si na the result ka ha rabụ ndị niile na-anụ onu m. Ị na-arụ na agency o, ị na-ele ele o, ị na-arụ na supply ndị nọ n'ime ahịa nke ọsọ nya bụrụ aka gị dịrị ana n'efe a iwere ilecha na ndụ n'iyi achọwa 40-50 million a eji wee zọ ndụ then etozie 2,000 or 3,000 post na comment section ka ndị mmadụ fụ na isa mana oge nwa so wee destroy these lives. Ọtụtụ ndị so wee na-elefe products atụ ego eji azọ ndị a ndụ igbuo ịbịanye aka ka i wee zọba onye ihe esokwa ka ị na-egbu. Chineke na-edekọ the angels are recording. The day of reckoning is coming. Or day of judgment, you can't run away from it. Now the results. And ebe a na-akpọ gọvanọ, a na-akpọ sinetọ, a na-akpọ ndị niile a na-akpọ amaka mana ha arụgo ọrụ ha kwesịrị ịlụ justifiably. This one if a na-eti nọ na consumers are protected. Ha megi ya. Onweze gọvanọ wetara ego anyị eto ya ọ maka mana mgbochi ọrịa ka ọgwụgwụ ya. A stitch in time saves 9. Amara onye ọya ada n'isi. Kịta ma ọtụtụ ife a na-eri ma beans ma square asị na GMO. Anyị amụrụzi what is happening in this life because na heartless men who are callous is in charge nọ na helm of the affairs. Jesu mere anyị ebere. Anyị na-ayọ Chineke ka ịfụnanya nke ka n'ebe ego dị ka anyị wetu ya kwa ebe Chineke nọ. Ma God desperation, love of money na-enwe the root of all evil anyị na-afụ today. Ma igbu mmadụ ma ịkwafu ọbara. Jesu mere anyị ebere. Zisa n'ihe onyonyo aha m brother Paul Chigbo ka anyị mee na ana Igbo ka ọ dị better than we met it.